ọ na-adị mma mmadụ nọkata ọ gagharịa n'egharị anya ka ichefu na onye njenje ka onye isi awọ mma ụwa bụkwa n'ofu mbịa ọkwa nke onye riri ka ọ bụ alawo ya mere ị chọrọ ebe ị ga-anọ lee ndụ gị anya ahụ adịghị kule isi akpọkọta gị ọnụ ahụ anyụ gị ngwa bịa ka ị hụrụ alaeze dị n'elu ụwa Boulevard Hotel Owerri ụlọ nkwari akụ gbasiri ike ebe udo na njem bịakọrọ ọnụ ime ụlọ ya dịgasị ka ogige Eden nke n'ebe a na-egwu mmiri swimming pool na-enwu ka akụ mmiri dị n'eluigwe nchekwa dị n'ebe ahụ kpọrọ akpọ ebe ọkụ na-enwuzi na-anyụghị anyụ bata na Boulevard Hotel ka ịhụ na ndụ na-atọ ụtọ o maka na sọsọ okwu ịzọ batara na ya ga-enye gị afọ ojuju ị ga-enweta ọtụtụ nri dị iche iche ma nke ndị ma continental dish ka ọ bụ ime ụlọ hall ebe ị ga-eji mee mmemme agbamnkwụ birthday conference na seminar Boulevard Hotel nọ na plot 2930 area R Pocket Layout New Owerri Imo State maọbụ ịkpọ anyị n'akara ekwentị anyị 08100417836 08100417836 webụsaịtị ya bụ www.boulevardhotelgroup.com tutu echefuo